Udo. Udo, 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 Udo. Udo, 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 Udo. Udo, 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 Udo. Udo, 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 Udo. Mama, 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 mama. Mama, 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 mama. Mama, mama, mama. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ndị Igbo ya dịrị unu na mma. Ụbọchị taa wụ 28th of February 2025. O mee n'ọdụ apụtabe m bịa kwuo okwu maka asị ahụ ihe ka ubi ere ọba. Alaigbo na-agba aghara. Ndị otu DOS na ndị otu Simon Ekpa ewere na IPOB wụọ ya n'ala. Mgbe eji Nnamdi Kanu eji ya na prison, ndị otu DOS egeghị ihe ntị ihe ọ gwara ha in the beginning. Do not sit at home. Chikedozie na ndị otu DOS egeghị ihe ntị. Ugbu Alaigbo na-agba aghara. Ndị Igbo ahụhụ onwe ha n'anya. Onye Igbo ọbụla wụ ọ chọrọ ka ọ napụ nwanne ihe nwanne ya na-eri. Ndị Igbo ahụhụ nwanne ha n'anya. Ahụrụ m a lot of places ha sị Igbo love themselves. That is not truth. Ndị Igbo ahụhụ onwe ha n'anya. Ndị Igbo kpọrọ onwe ha ụgwụ. Ndị Igbo anọghị n'otu. That's why iji ịfụ ndị Igbo enwe governors meeting na Alaigbo. Yara ihe ha discussed. Ofu onye ekpupu jekọọ na the federal government. Maka ndị Igbo ahụhụ onwe ha n'anya. The governors na Biafran lands nwee meeting. Ofu onye n'ime ha ekpupu jekọọra ndị Hausa ihe ha discussed. Ala na-agba aghara. Ndị Igbo kpọrọ onwe ha ụgwụ. Ndị Igbo ahụhụ onwe ha n'anya. Onye Igbo na onye Igbo ibe ga-eme ihe. Onye Igbo egbuo ya wayo. But onye Yoruba na onye Yoruba ibe ga-eme ihe a ga-egbu ya wayo. Ndị Igbo ahụhụ onwe ha n'anya. Ndị Igbo kpọrọ onwe ha ụgwụ. And n'ụbọchị taa aga m ewe oge buru ibu ọjọọ sobere okwu m ga-ekwu maka o nwere ka program anyị ga-eme today. Mụ na Maazị Ezumezu nwe ekwensu. Mụ na ya ga-enwe program today. I think it's more than 2-3 months m pụtara bịa kwuo okwu. Because ihe m na-ahụ na IPOB now o dozighị m anya. Ọchụ egide ga-agba ọzọ. Ihe na-emezi n'ala Igbo na-agbanya mmiri. Na ndị Igbo, onye Igbo na onye Igbo ga-ewere onye Igbo ibe ya tụrụ ya jere. Onye Igbo ga-esi onye Igbo ibe ya imi. Onye Igbo ga-akpọrọ onye Igbo ibe ya gbuo. Ndị Igbo na-eje kidnapụọ jee tụrụ ndị Igbo ibe ha ka ha jikpa ego. Most of the time
onye ha kpọrọ na ihe egbuo ya. Ihe awụ ihe ọjọọ jọrọ njọ n'ala Igbo. Nga nnọ ha n'ala Igbo, let me concentrate on ihe m na-ekwu. Nga nnọ ha n'ala Igbo na-atụrụ mmadụ, nga nnọ ha n'ala Igbo na-egbu ọchụ, nga nnọ ha sikwa nnọ na nnọwo ndị IPOB nọ na-akpafu ọbara mmadụ. You are on your own. You are not doing it for me. As a Biafran spiritual leader, iwu onye ọjọọ. As the Biafran spiritual leader, iwu onye ọjọọ. Ị ga-atụrụ mmadụ ibe gị, onye Igbo ibe gị, ga-atụrụ ya. Enyekwe gị ego, ga-egbu otokwa ya. One of our brother kpọrọ m 3 days ago. Na-akọrọ na m ihe na-eme n'isi ya, biko akọwụrụ na m achọghị m ịnụ. Ị gara aga tụrụ onye Igbo, enye gị ego, ga-embecha akwa gbuo ya. O nwere ka a sị na somebody anọ n'ihu die gbuo nwaanyị ya. Ọ bụ na enyere ha ego. Onye ọbụla iwu, I don't care onye na-asọpọtụ. Ma ị na-asọpọtụ Nnamdi Kanu, ma ị na-asọpọtụ Simon Ekpa, ma ị na-asọpọtụ Ụwazirike, ma ị na-asọpọtụ Uchemefo, gị na-egbu ọchụ, na-akpafu ọbara mmadụ, na-atụrụ mmadụ n'ala Igbo gburugburu, na-eje n'ime ahịa emebishi ihe ụmụ nwaanyị shikpe, ụmụ nwaanyị na-enweghị di, ihe ndị na-enweghị otu o ji fọrọ na ha, gị na-akpafushi ihe ha nwere with so-called sit at home. You are on your own. Iwu onye oshi, aka ga-akpara gị, Chukwu ga-akpọ gị ọkụ n'ụwa gị ụwa atọ. You are on your own. There is no reason onye Igbo ga-ejije n'ime ahịa na-akpafushi ihe ndị mmadụ nwere because of so-called sit at home. Onye Igbo ọbụla na-akpafu ọbara onye Igbo ibe ya, Chineke ga-akpọ gị ọkụ. Ala Igbo ga-achịli gị ụkwụ abụọ elu. Ihe imetere ga-eji isi gị buru. Nnamdi Kanu ekwu na-esi no more sit at home. Onye ọbụla mege sit at home, onye ọbụla mege enforce sit at home, you are on your own. You are not doing it on behalf of Nnamdi Kanu. You are not doing it on behalf of IPOB. Ọ na iwu onye oshi. And aka ga-akpara gị. Ọbara gị ga-awụ n'ala maka iwu onye ụchụ. Having said that, ka m move n'ihe ndị ọzọ m chọrọ ikwu ntakịrị. Ihe anyị nọ n'ala Igbo na-awụ na onye Igbo, ndị Igbo ahụ onwe n'anya. Onye Igbo ọbụla chọrọ ka ya rie anụ nwanne ya. Onye Igbo ọbụla chọrọ ka ya fụọ na-afụju akpa. Nnamdi Kanu nọ n'aka ndị iro, ha na-agba ya ụkwụ. Ndị ehe niile gbara ha ụkwụ otu ndị mmadụ ga-eji agba ha ụkwụ. Ihe iji tụịra mmadụ ka ga-eji atụịra gị. Ihe ewu ihe nọ n'ala Igbo. Ihe mere mmadụ ha ga-eme gị. Nga niile ha gbacha Nnamdi Kanu ụkwụ, ele otu ahụrị ha na akwa na ha agba. Lekwe ihe na-eme na DOS, egide ga-agba ọzọ. Lekwe egide ga-agba ọzọ mere ni uto ụmụnwaanyị highway. Am kpaturu ha. Lekwe egide ga-agba ọzọ nọ na autopilot. Kamgbe eji kpụrụ Simon Ekpa, asha tụrụ ụmụnwaanyị, tụrụ ha otu ibe ike. Ụmụnwaanyị anụghị ehi ụra n'ụlọ ha. Ọ 24/7 anọ na social media na-akọ yawu. Ihe a na-agba nnọsị na ụmụnwaanyị nwere ebe ha kwesịrị ịnọ. Ụmụnwaanyị nwere lane ha.
but because of arụ ụchụ ebutere n'ala Igbo, arụ ekpukpere arụ ndị ọcha butere n'ala anyị wee ekpukpere ndị ọjọọ na ekpukpere ndị ụchụ ebutere n'ala anyị. Ụmụ nwaanyị anụwo ohu enwewo ohu nga ụmụ nwaanyị nọ. Ụmụ nwaanyị enwewo ohu lenụ ha ugbu a amaghị na ha n'ihe gbasara ndọrọ ndọrọ inwere onwe n'ala Igbo. And ihe anyị nwerezi na-awụ ụmụ nwaanyị pụta na social media ha sị na ha ji ọfụ, na ha jiwa ọfụ, because ndị Igbo onye hụrụ na ihe nwanne ya na-eme ya amaghị ga na-eme. Number one, ka m focus on ihe mkpobịa today. Achọrọ m ikwu here and there. O nwere this man nọ n'elu nga. Aga m etige ofu video ya, but aga m try not to. Ọkwa gwụgo gị na ọtụtụ ndị ma ihe ha na-eme. This man nọ ama m ihe ọ sị na ya wụ. Ọ sị na ya wụ Reverend Father ka ọ sị na ya wụ gịnị? Ya jee n'ala Igbo, ya na-akọrọ na ndị Igbo, na-akọrọ na ha rubbish, akọrọ ha bullshit. Ihe niile this man na-akọ onwe ke nwere isi. Ịma na ọ dị the most ihe dị izi wo ịgba mmadụ na ihe na-eme isi n'aka nna nna ya. Ihe na-eme gị si n'aka nne gị, ihe na-eme gị si n'aka nna nna gị, ihe na-eme gị si na osisi niile domere ngaji egbuchicha na ya, ihe niile mere gị si n'ala nna gị bute ala nna gị ka ejelufuo ya. Onye ọbụla ekpere n'eziokwu. Some idiot ekpere, but ala nna gị hụ nọ before amụọ nna gị. Mmụọ ala nna hụ nọ before amụọ nna gị. Ala Igbo efu onye maka enwewo ndị na-agba ndị Igbo eziokwu. This brother anọ nga every time ya pụta na social media na-akọ na ihe edomere na ala nna ihe ọjọọ, na ihe mere gị na-prosper, na ihe mere gị ihe a na-agazi n'ego ọfụma. Some ndị na-amaghị ihe, ndị na-enweghị onye ga-akọwara na ha ekpere n'ihe ọ na-ekwu. But let me tell you something as a fact. Let me tell you something. Ka m gwa gị ihe. Enweburu m church na Germany. Enwere m for about 5 years before ga-ebido kume. Ọnwụ onye Igbo, the first onye amụrụ n'Africa, the first onye amụrụ na Nigeria, the first onye amụrụ n'ala Igbo kwuru okwu ihe gbasara Yahoshua. Ọmụ na my team, the North Carolina Hebrew Israelites, anyị nwetara that understanding na ya wụrụ na so-called the Messiah na onye Hebrew, na aha ya ga-awụ Jesus, na aha ya ga-awụ Yahweh Yahoshua or Yeshua. That means in Hebrew, Yeshua wụ a savior. The first onye amụrụ n'Africa kụziri ihe before this thing agba mbara. Mana na ndị Igbo si na amụmụ ihe na-abịa nwatakịrị, ọ na-abịawanye abawanye. As I continue to research, as I continue ileba anya n'ihe gbasara ihe ndị ọcha butere n'ala anyị, I have come to a conclusion na onye aha asị amụrụ na Middle East never walked on this planet Earth, and that is a fact. Ewepụla m
all the sentiment, all the emotion, nna m onye church, our family were Catholic family. Oh, akụziri m ihe gbasara Mary, akụziri m ihe gbasara tansi, ana m ekpe chaplet, nna m onye ụka, nna m amụghị nna m n'ụka, enweghị onye Igbo amụrụ n'ụka. Ụka wa arụ ndị ọcha butere n'ala anyị. Biko ewele iwe, enwere a lot of ndị IPOB ewu ndị Christians. Unu ewele iwe, biko na-ewekwala iwe. Mụ na nna enweghị nsogbu. As a Biafran spiritual leader, anọ m in the middle, but ọ dị mma ka anyị gwa onwe anyị eziokwu. Enwere a lot of ndị Catholic nọ na IPOB mụ na ha na-ekwu okwu on a regular basis. Enwere ma ndị na-enyekwa m offering. Biko no, don't take it personal. Yara ihe ị chọrọ, ekpukpe nke ị chọrọ ikpe, kpere me, nsogbu anọ. But ọ dị mma ka ị mara ezi okwu. Fact. Ndị Igbo sị na eziokwu bụ ndụ. Enweghị onye amụrụ na Middle East, the God of European, si na ọ ya ga-esave ụwa niile. Enweghị. The God of European, enweghị ihe a na-akpọ God of European. Ala niile nọ n'ụwa nwechara energy, ihe na-achị ha. That's a fact. Ihe a na-akpọ the universal God is the universal consciousness, the energy where everything comes from. That's which is called Voton. Chukwu awu ya kere ụwa. Chukwu wu energy ji ndị Igbo. Chukwu enwere the highest authority, universal consciousness, which is energy. But then, according to ndị Igbo, enwere Chukwu. And ndị Igbo niile, onye ọbụla nwe onye Igbo amụrụ n'ala Igbo, eji ọbụna Igbo mụ no under Chukwu. That is a fact. Chukwu has nothing to do with ekpukpere arụ ebutere n'ala anyị na-akpọ Christianity. Chukwu wa agbara, mmụọ na-eri ọbara, mmụọ na-eri ọbara ọkụkọ, mmụọ na-eri ọbara ewu nọ n'ala Igbo a na-akpọ Chukwu. Chukwu a na-ana otuto. Onye wa arụ ndị ọcha butere. Chukwu has nothing to do with it. Chukwu na anaghị praise. Chukwu doesn't take praise. Ihe Chukwu na-eriwo were ọbara ọkụkọ nye Chukwu. Were ọbara ọkụkọ nye Chukwu. Chukwu anana ọbara. Chukwu a na-eri ka akọrọ na Chukwu aka. A na-akụrụ Chukwu aka. Chukwu energy nọ n'ala Igbo. And that energy, ihe na-eji akpụta ya, ihe na-eji agba ya okwu ọbara ọkụkọ, ọbara ụmụ anụmanụ. That is a fact. This Reverend Father anọ nga nke ewere n'anya ya mechie ọ brainwash ya na ndị Igbo buru ibu. Because anyị amawo left and right anyị. Chukwu wa gbara anọ n'ala Igbo. Chukwu nọ n'ala Igbo before enwete the story of na enwere onye akpọgburu n'elu obe. Chukwu nọ n'ala Igbo before ndị ọcha, the first onye ọcha bịa n'ala anyị. Ndị Igbo a communicate with Chukwu before ndị ọcha eburu arụ bịa n'ala anyị. Chukwu erimere ọbara ọkụkọ n'ala Igbo before ebutere anyị ekpukpere arụ onye akpọgburu n'elu obe. Enweghị onye akpọgburu n'elu obe ga-agbapụta gị na njọ gị. Egere m this Reverend Father ihe ọbụla ọ sị na ya wụ. Ya sị na ihe ndị Igbo na-eme n'ọwụ Chineke mene ebere. Because he is brainwashed. Somebody amụrụ ya sị na ya ga-alụ nwaanyị. And as a matter of fact, most 80% of ndị Igbo wụ Catholic priests enwechara ha nwa. 90% of them na-emekọ with nwaanyị on a daily basis. And that's a fact. Somebody bilitere in here just study our religion of his slave masters.
amaha religion nke ha, amaha ọdịnala na omenala nke ha. And this Reverend Father bịa ya akọwa na gị ihe na-eme ndị omenala lekwe ihe na-eme leta eme ihe otu at the end of the day no Chukwu ka na-enye otuto. Chukwu na-agbara nọ n'ala Igbo. Chukwu a na-ege ihe anybody si na ya wụ onye Catholic kụga na that dia nga a na-eme saramim Chukwu a na-ege ihe. Na anyị na-achụ aja na ihe a na-achụ aja wụ aja nke nzukọ. Enweghị aja ọbụla ịchụrụ na Catholic Church iwere bread bulie ya elu, were wine wele ya elu n'ọbara Jesus. Enweghị any Catholic priest, enweghị any pastor, enweghị any Christian can do miracle n'ụwa niile gburugburu n'elu ụwa without her Jesus, because that energy never existed. Miracle or ability to do things comes through energy. Chukwu wụ energy. Ị ga-eji aha Chukwu mee ihe maka energy. Ị ga-eji aha mmụọ tamụnọ ke ndị prakọt mee ihe maka energy. Ị ga-eji aha Oluwa mee ihe maka energy. You cannot do something with the name of Jesus maka energy. You cannot do something with the name of God because of energy. Because God will just something, a title, energy, something that is higher than you. Your governor can be God, like this Soludo. Na koka onye gburu ishi. I understand mgbe Soludo na-achọ iwu governor. I was involved on the ground. I made a lot of phone calls. Even I pressured my in-laws to have calm or down. Even my in-laws even spoke to a lot of people in Biafran land. Ka onye keep quiet. Ka made that election on Udo. Ugbu Soludo abatala as governor. Asha Oti board. Soludo owugi jere na prison. Ka meet Nnamdi Kanu. Kamgbe iji meet Nnamdi Kanu, ije ha n'ọzọ. Mba, iwu na gọvanọ. Okuga no ekwu okugu. To the extent na Soludo na-ejezi na-eme arrest ndị dibịa. Onye mere ihe ọjọọ sonye. Onye dibịa na-egbu ọchụ Alaigbo chile ya ụkwụ abụọ elu. Onye dibịa mana na mmadụ wụ onye oshi ya na-agwọrọ ya ọgwụ ka o jee zụta oshi, Alaigbo chile ya ụkwụ abụọ elu. But Soludo si na ya wụ prọfesọ. Ele ebe ịgụrụ prọfesọ gị? Ihe ahụ ịgụrụ gịnị? Now, let me go to Soludo, hapụ this man o si na ya wụ a Reverend Father. Let me show you this thing. This image you hụrụ nga wụ the image of the God of European. Ihe awụ enwere cathedral a na-akpọ Rotterdam Cathedral in France. Ihe awụ one of the oldest cathedral enwere in Europe. Give me 1 minute. This cathedral was built, they started the foundation 1163. In 1163. So you have to, I mean 1260 Kahabidro, the cathedral. It says here, okay? Excuse me, let me go back. No, 1163. Okay? Now, EJ information, you will see now that cathedral was dedicated to who? Who was it dedicated to? The God of Europe.
Jupiter. So here are approximately 800 years ago. So 800 years ago, the biggest cathedral in Paris was dedicated to Jupiter. So that means it wasn't dedicated to Jesus Christ. You have to understand that. Mana no the Europeans butere Christianity. But in their territory, the cathedral 1163 years ago was dedicated, was built. Their intent, she has a agano cathedral onye ha bu n'obi bido n'ọma ya wụ maka Jupiter. Ebu ha n'obi ka anọ ya maka Jesus. It's approximately 700 and something years ago. Remember, they told us that Jesus existed 2,000 years ago. And the Bible was approximately 450 years ago. But in that time, Anano cathedral, a big cathedral, a powerful undertaking in the name of Jupiter. Why not in the name of Jesus Christ? Because that person, that thing never existed. If you look here, there was a conference in Berlin. The Europeans plan how to divide Africa. A lot of time they divide Africa. Hana June 13th to July, or June or July 13th, 1878. I think June to July. So maybe here 1 month summit or something like that. Here 1 month of summit. Maybe Abraham no 1 month, discuss or deliberate. So the king of Belgium left from that thing and he went to Africa. Ele king of Belgium in Africa. Na Congo. The king of Belgium joined na Congo in 1885. 1885, God na Belgium. God na Congo. Ele omene. Make sure. The only way we will defeat these people, let me read it. You have to ditch from them and make them disrespect everything which gave them courage to confront us. Unquote. So make sure na ige make kaha stop what ha the boldness to attack us. Or finish it. Or say, I make reference to their mystical system and their warfare fetish, which warfare that protect them. So make sure that this can name ha abahebo na ato ha na and be helpful. Make sure, he said, which protect them, not to want to abandon, and you must do everything in your power to make them disappear. So, ihe neme ha eji achon ha is submitted to us. Make sure that you make it to disappear. Yeah, after agachara ha meeting na Berlin, ya bi Africa, say na the only way geje defeat ndoji we make a ogun ha the powerless. Ele ha mere he bidoro na egbu dashi oshishi niile nwere na Africa ebe niile the gods no na eme powerless. This is what Soludo want to do na Anambra State. Ele onye Soludo na emerene
ọ na-emere the slave masters. And now Vatican abela ka anyị support. Soludo they happy na enwere reverend fathers ya na ha na-ese picture, quote unquote, this is something that is right. Soludo is making a mistake. Here an organization created by the slave masters, and that is a fact, because the man who called Jesus never walked on this planet Earth. Never walked on this planet Earth. Yeah, David, King David, King Abraham, none of those people were a historical figure. The only historical figure in the Bible was Pharaoh, king of Egypt, because that was the only power in that time. Because king of Egypt was the king of the whole black people. But no, Ndocha Gabia wouldn't hear in the brainwash on your blish. Soludo Ndocha Losranya for over 500 years. Still, our Kokoko was able to do something with the name of the gods. Like ya Buddha oshishi niile nwere na Bagana. Buddha oshishi niile nwere na Okija. Unocha ndị dibịa niile nwere na Alaigbo niile gbuchie ha. You can never stop the gods of the land. Somebody will still rise up tomorrow that is more powerful than our Kokoko. And that is a fact. Ndo chamere for over 500 years. See today, Jena Cotonou, the gods are very powerful. Upon ndo chamere, the gods can never be killed. Soludo, you were only Christian. You're supposed to respect freedom of religion. A lay reason a Kokoko mere gige may arrest. Mako were no Koko near the gods. Get me arrest. And when any law say na Nigeria, no one get nya Kokoko to the gods. No, you are doing that. Kandocha Koragaka, Keneg loan. Maybe here we the Democratic sponsor. At the end of the day, all Democratic Party sponsor all this Allah na Allah Africa nine. Because actually him undermined the gods of the land. Ke ebute arụ ha na Alaigbo. Although na enwere some good things Soludo na-eme, like also ụmụnwaanyị na-agba ọtọ na-agagharị. That is understandable. Ụmụnwaanyị bịa agụ ha asụ bra, agaghị asụ panda, ha na-efere ike n'ala. Fine, they are doing a good thing, but ole onye nyere gị ike na ọ gị decide the religion which the people in the land, free people, religion how they belong to. No. One day, Soludo, Ochichigi get end. And let me tell you, Gilo see the gods of the land dog. The gods gabago. Onwere ihe m hụrụ na social media. I can't find that video. Ndị otu Soludo, ndị amị odire. Okay, I didn't put that. Ndị amị odire ka ha jee gbuo ọdụsị ndị oshi na-ekidnap ndị mmadụ na Alaigbo. Some of them nyacha ọgwụ n'olu ha. And anya ha ọgwụ, say picture with Soludo. Why not Soludo say, oh, inye ọgwụ nyapụ ọgwụ gị? Gịnị mere Soludo asị ha nyara chaplet n'olu? Because agba ha egbe ha nwụọ. 80% of the time, ya wụrụ na ịkatara ahụ, ị nwere ọgwụ na-prevent gị from agba gị egbe. 80% of the time, agba gị egbe, ọ ga-atụ gị. But were chaplet nyara n'olu, agba gị egbe ị ga-anwụ immediately. Because ihe ndị ọcha butere enweghị ike, has no power. Enweghị any Catholic priest, pastor, when he came a miracle na ala Nigeria gburugburu n'ụwa niile with the name of Jesus. Amen. Because Jesus has an energy.
an energy. Now, Rotterdam Cathedral kwesịrị ịkụziri gị ihe. Ya wụrụ na mgbe arụrụ this cathedral na arụrụ ya delicate ya to Jupiter, and while ndị ọcha bịara na-akọrọ n'anyị na Jesus existed 2,000 years ago, while this cathedral was approximately 750 years ago. Who are you fooling? Who are you fooling? I have studied about everything when ihe niile akọrọ n'anyị na Middle East. Oh, na gị ruo na Israel na Rome, na Israel nga ị ga-ahụ ebe akpọgburu Jesus n'elu obe. And that's a historical fact. You can never find one person who only related to anybody in the Bible, because of one fact. Ghana, Egypt, again, a tribe, again, a certain area, I say, now this place will be maybe the last Pharaoh Shepota, or maybe now this village, now how no was, or maybe maybe some descendant of those old regime Balagala, because of a historical fact. But when anything historical fact that has to do with in the Bible that has to do with Jesus Christ, it's not a fact. Or Wombaka, or Webuko Obi, or all these people also had a miracle in Alaigbo. And when anyone who name a miracle in the name of Jesus without Ogu, Haji, now a miracle. There is power in Chukwu. Chukwu want a power, because Chukwu wabara, Chukwu want more. And when power na Jesus, because Jesus I want a historical figure. Oh, Master Prophet, you felt that the name is not Jesus. It never existed. It never walked on this planet Earth, because I have studied it. I wasn't studying it to be saved. I was studying it to know the truth, fact. All these people, they are just brainwashing our people. Because I don't hear Mugu for the second time. So, Yaurona, the king of Belgium, also here, recommend also here, the children have to learn to obey what the missionaries recommended. That means the children kuje no maka ga-egane ihe the missionary kujigre na. That means isahinshi, brainwash ha. Now, ka m nene ga aka, enwere onye na-akpọ Pope Leo X. Pope Leo X, also, quote, also, when he said, it saved us well, the mates of Christ. It served us well, the mates of Christ, unquote. Ga check ye na internet. Pope Leo X, see, it served us well, the mates of Christ. That means Jobo ani buare no wanine na ne jile egbos, and truth ejile egbos. And Soludo, I know how many phone calls I'm not boasting. During the election of Soludo, I know how many times many phone calls na Alaigbo again were violent during that election. Now, today, Soludo gala meet Nnamdi Kanu since that time. No. Okay.
maka o nwetala ihe ọ na-achọ. Soludo gala hụ Nnamdi Kanu since that time? No. Nnamdi Kanu gave him blessing. Soludo gala hụ ya since that time. Okay, nwetala ihe ọ na-achọ. So ihe Soludo na-emezi na awụ, that nobody ga-eje na mmiri je chụọ aja. Why not isi onye jere na mmiri make sure na ị ga-eli bottle n'ime mmiri nke ha ga support ya. Ije na Alaigbo mgbe m gara Biafran land, ije na mmiri were bottle even watch ya na YouTube or Facebook everywhere were bottle everything ha we ya n'ime mmiri, which is not right. Why not you were Coca-Cola kupe ya we ya na mmiri, or were Fanta kupe ya we ya na mmiri, were bottle ge were waterproof ge la, instead you were Doll Baby, instead you were bottle were ihe niile penga n'ime mmiri and enwe pollution. Ikwu oke ahụ, even the gods understand that. But they say nobody when they get charge na mmiri. Soludo, who are you? Isi na aga chụrụ na nne mmiri aja. Who are you? Iwu onye. Soludo onye iwu, you are nobody. Isi na ndị Igbo aga chụrụ nne mmiri aja. So aga enye ihe ọ na-eri, then ọ gị ga-awụ ihe ọ ga-eri. Aga chụrụ ogwugwu aja, aga chụrụ udo aja, then Soludo ọ gị ga-awa aja ha ga-eri. Gị prevent ya the gods iri nri, then ị ga-awụ iri the gods. Soludo gị si ụmụaka maybe gasị akwa ọkụkọ, ndị mmadụ bịa ịgwọ ọgwụ ka ha ji jezu oshi agwụrụ ha ọgwụ. It's understandable. Ọ ga-achọ ndị dibịa na-agwụrụ na ndị oshi ọgwụ mee ha rest. I will support you. But isi na aga enwe onye dibịa na Alaigbo, then ga akpọrọ these people ịpara edeke were ne white sọrọ gị na ha na-ese photo, you are proud of them. But here are recolonization of our people, rebrainwashing our people as if this religion really means nothing. While their Pope in 1513, Pope Leo X, from 1513 to 1521, so also that this myth bullshit anyị kọrọ emena anyị na-egbu ozu. So Pope mana ihe ha kọrọ bullshit. And let me tell you something. When you see all these people ha say na ha bishop, you have to understand the meaning of bishop. Bishop name has been there for over 4,000 years, because ihe na-akpọ ndị high priest in Europe in those days, high priest Jupiter, high priest Serapis, high priest Ephesus, high priest Suzu, ihe na-akpọ ha gịnị bishop. Because new way bishop doesn't make you to be a Christian. Ihe ndị ọcha na-akpọ high priest ha onye nchụaja bishop. So you have to understand. You have to have knowledge, matter historical fact, and the job ndị ọcha anọga. Because Christianity were job. Asịm gị esokwala ya. Asịm gị wụrụ onye dibịa. Onwe mgbo nsị gị wụrụ onye dibịa. Ihe ngwa gị, you have to know fact. Oh, Master Prophet, on a walk room because you want energy inside of you. Or won't know energy of Jesus name maybe you feel on your own, get better intent to get a come out to pass, get feeling no Jesus. Or won't Jesus. No one in and won't any prophet or pastor. No one would want more prophecy more than me. I'm Bramomana Donald Trump got president in 2011. Ebrumamoma no ga president. Donald Trump was president in 2016. Ebrumamoma na Donald Trump na ga a second Trump. Achoya in 20. Donald Trump was president. And when prophet no one in rendo that can
prophesy more than me. And when anyone who want an authentic prophecy, even as we speak, Soludo, it will professor, but they will profess on the beribe. Because it happened, look at my proof. And when anybody, and when any reverend father, and when any pastor, and when TB Joshua, and when Robert, and when Benny Hinn, when fact, authentic fact, na ya buramoma, nye hemen ambezu. Or no one yet, but only had the hill, none of them. Nye nina hane bu job, because it won't energy, and when power. No, in the name of Jesus. There is no power, there is no energy. But there is power in the name of Chukwu. There is power in the name of Kamalozus. There is power in the name of Ogugu. There is power in the name of Udo. Because yende are working energy. In your hobana. But there is no power in Jesus. That is a fact. Historical fact. How about these people? And when have fact, you don't have fact, has to get Bible. Oh, fact, you go Bible. Okay. Why? You know fact, get him ready, you know, Rotterdam, delicate to on Jupiter. You know fact, get him most of the temples in Italy. Originally, all the cathedrals in Italy today. Before Nga was dedicated to those different gods. The gods doesn't die. Ewopula had the gods. Soludo, Jena shrine nge nwere ogugu. Nge nwere udo. Kpọrọ nde fada gị na ha kwụ bupushia ya rụọ ya church. There is still power there. Because in when a more more a shobble would not tonga more negant. You cannot destroy it, you cannot kill it. It doesn't mean no chaplet in that bread, rubbish bread, or apple, ibulelu, no here, gagagint, but then when any ginonga already. And don't hear me in the Catholic Church, a behane general church, a ben when more no before. But I got a joke, but then when spirit no nga na ege ha ntị but he were oshishi weli elu ga-eche mo ihe a na-ege ha mechakwa ha gbada n'ala je were ọbara nye mmụọ ha no nga nye ihe n'ori mmụọ ha gba nkịtị. That is fact. Soludo, I wish you well, but Gelo see the gods of the land dog. Ogugu n'udo ama mmụọ nọ n'ala nna gị ha ga-ebilite gbaa gị ụkwụ. And when time will come onwenye gị save gị nde your local priest agala kpọkọ Vatican ka ha bịa destroy the gods of the land. Chete na years ago Vatican was planning to assassinate Nnamdi Kanu. Years ago, Vatican was planning to kaha buo Nnamdi Kanu, kaha wopo ya. Akwa ino ya na recording. Ndi Igbo echefube ye. So yari ihe gị na nde na-eme. Woro oshishi niile na ebe budashia ya. Sim ge budana ya, you have power ibudashia. But the gods of the land, ndo ọcha buru ye for 500 years, 1,000 years, the gods kashiri ike. So you are nothing. You are nothing. And nde dibia nọ n'ala Anambra bilite. Nde dibia nọ n'ala Igbo chete gị. Kega agana. Ekelene m unu n'ụbọchị taa. IPOB na-agba aghara maka ndị Igbo ahụhụ onwe ha n'anya. Onye ya na nwanne ya kwụ jee ịchụ nta ya hapụ anụ chụmụkwụ nwanne ya. Nnamdi Kanu aka kpara na ya. Ndị IPOB asha atụrụ ha otu ibe ọdụ ha na-achụgharị ego
na-achọgharị akpa ego nne nna ya anya ji. And late today IPOB awụrụ na ihe na-eji egwu egwuregwu maka ege ha Nnamdi Kanu ntị. Nnamdi Ezebiro the only one nwere ike iweta udo n'ala Igbo gburugburu. And as long as eji ala Igbo ga na-agba aghara. And ọkọkọ Nnamdi Kanu achọ ya ahụ ihe mee ya n'aka ndị iro ma Chukwu ekwekwele. Ndị gọvanọ Kenna Ghana n'ala Igbo gburugburu maka ndị Igbo ga-achụta niile n'oche Chineke akpọ n'ọgụ. Enweghị any one of you ga-anọ karịa 1 year na your palace. A ga-achụta nnọ. Adị ndị Igbo ga-enwere onwe ya. Sokwa nnọ gumeno politics ọkọkọ Nnamdi Kanu mgbe ahụ ka the true ndị IPOB ga-ebilite. Ọnwụkwa dịsi jiọt, ọnwụkwa ndị ochie hụrụ na-aga atụrụ mmadụ, ọnwụkwa ndị na-enweghị ọrụ n'ala Igbo ga-eje tụrụ ndị mmadụ. Ha sị na ha wụ ndị IPOB. Ndị ha wụ ndị IPOB, ndị hụ ndị oshi. Ọ dịsi jiọt hụrụ na-apara edi na-ebugharị egbe n'ala Igbo. Ndị hụ ndị oshi gbuchianụ ha niile. Ha wụ ndị oshi, ha wụ ndị omekome. But ọkọkọ Nnamdi Ezebiro Soludo na ndị otu ya n'ala Igbo gburugburu ndị nga nnọ ha na-asọpọtụ ka Tinubu continue na-eji Nnamdi Kanu. Mgbe ọhụ ka nnọ ga-ahụ ihe ọkụ ga-eji ntị oke eme. But ihe m na-asị wụ ka ndụ Nnamdi Kanu dịrị ka anyị nwee udo n'ala Igbo. Ọ baghị uru ịkpafu ọbara mmadụ, ọ baghị uru. Ka udo dịrị n'ala Igbo, ka erilize Nnamdi Kanu ka ọ pụta na ndụ na ahụ isi ike. But Soludo na ndị otu ya atụrụ na gị votu ma emekiri phone call important people karịrị 10 times n'ala Igbo ịhụ na election Soludo ga-aga without nsogbu. And na a ga-ata na Soludo ataghị na gị ugbu a iwu na eze onye agbala m jee conspire ya with ndị iro, ndị efulefu, ndị iro ha na-achụ disarm the gods of the land. Soludo mmụọ nọ n'ala nna gị ga-abịara gị ụgwọ. Anụna m olu the gods of the land from ala nna gị, ha ga-abịara gị ụgwọ. Jee gbuo otu osisi kpam, nwere otu onye dibịa ya wụ ndị oshi ndị dibịa mee ha ihe ọbụla ị laikere. But ndị dibịa just because of na ị chọrọ idi throne ha ka Catholic Church bụ mgbọrọgwụ n'ala Igbo. They did it 500 years ago. I succeeded. You are too small to do it. One day, somebody gave litekwe and way more powerful people than Akokoko. And that is a fact. Chukwu gozie nnụ ya dịrị unu na mma. Ka ndụ Nnamdi Kanu dịrị ka ọ pụta n'udo na ahụ isi ike. Onye ọbụla na-egbu ọchụ, onye ọbụla na-akpafu ọbara mmadụ, those ndị oshi na-ebugharị egbe n'Enugu na Anambra steeti na ala Igbo na Imo steeti na-ebugharị egbe n'ime ọhịa. Nnamdi Kanu agbala nnọ sị laanụ n'ụlọ nnụ. There's no need ibugharị egbe. Nna nnọtụkwa maka ihi nnụwụ ndị oshi, maka ihi nnụwụ ndị omekome, maka ihi nnụwụ ndị na-akpafu ọbara, ndị ọjọọ jọrọ njọ ọjọọ. Ala Igbo ga-akpara nnụ, a ga-esmoke nnụ out. Ebe niile nnụ jeje nọ n'shiri ike, the gods ga-ahapụ abịa kpọchịa nnụ. Akwa ekwuru m ya na before egide Simon Ekpa si onye ọbụla aka ya nọ n'ịkpafu ọbara n'ala Igbo na aka ga-akpara ya. I'm not suggesting na Simon Ekpa na-eme ya. I'm not suggesting that. Ekwuru m before ahead of time. And the lee n'ala Igbo na ndị ochie nọcha n'ime ọhịa, most of them egbuchana ha niile, most of them aka akpara na ha. And very soon a ga-enwe udo n'ala Igbo. Achọrọ m ka enwe udo n'ala Igbo. Achọghị m ka enwe dịsa agide a ga-agba ọzọ. Ụmụnne anyị ndị shala bekee enweghị ike ịlara ụlọ. Ụmụnne anyị ndị bi n'ụlọ enweghị ike ịṅụrụ mmiri tọgbu iko n'ala Igbo maka ihi ndị oshi, ndị ụchụ, ndị abalị dị m egwu nọ n'ala Igbo hijackịrị the noble cause of Nnamdi Kanu maka ihi Chike Doziem na
those idiot ya na ya na ọrụ ege ntị na ụmụ nwanyị arapụrụ ọhụrụ hijack ya POB we awụọ na ha POB n'ala but enwere millions and millions and infant and suckling men and women no grene Nnamdi Kanu ntị keep calm but ọkọkọ Nnamdi Kanu ihe mere na Iraq ihe mere na Libya ga-awụ ihe ntakịrị but ahụrụ m ala Igbo n'anya achọghị m ka ala Igbo dịka Iraq achọghị m ka ala Igbo dịka Libya but hapụnụ Nnamdi Kanu nga nnọ ha gburugburu all these governors nọ na akpa ekete ka ejide Nnamdi Kanu ka aka na-eji ya na-eje nnuwe disgrace Chineke ga-akpọ nnọkụ mmụọ nọ n'ala nnọ ga-achụ nnụ one by one continue nọ this ụgbakọrọtele nọ na-eri Nnamdi Kanu Chukwu mmụọ nọ n'ala Igbo na-ele nna anya. This is the master prophet young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophets and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofana. Biafra ga-abịa but oge erube. Biafra ga-abịa but oge erube. Onye ọbụla laa n'ụlọ ya jee lụrụ nwaanyị jee rụm ụlọ jee rụm ọrụ oge erube mgbe Biafra ga-abịa ka enwe udo n'ala Igbo. Ya nwe ihe m na-ekwu. Ndewo.